started getting to know him, he's the kind of person I like. He's natural. I can relate with him. He can handle my bullshit and all that. I think I like him. I love him. Anyanwụ ụtụtụ biko bịa gbala egwu ọ pụrụ iche nwanyị egwu apụta ọgbọ mmiri doro edo ka gbọghọ ji agbụgharụ eletrik nwanyị biko bịa gbala egwu ihe lele anyị ekunie